ọ dị mwute na anyị nwabụ ndị Igbo enwere ifele aghụghọ anyị na-awapụta gị ife ndị akpọrọ ndị okenye ndị nọ n'isi ụlọ anyị unu ọpụtago n'anwụ ana m agwa the youth na ndị na-egbu anyị bụ ndị nna anyị fa so na n'Igbo ka nna na-ekpe ekpere ka ọ ka nwụ ya so na n'Igbo ka nna na-ekpe ekpere ka ọ ka nwụ ya o mebego ozi ndị Yoruba Soworu na-etekizi lead karapụ Nnamdi Kanu fa na onye ya na-agwa anyị pattern ụdị aghụghọ nna anyị fa na aghọ ọ bụrụ mụnwa na-ekwu na ọ dị out there na social media the same problem ka anyị nwere Ogojukwu nata ka nkọọlụ unu Ogojukwu na-anata the ruling party enwe bụ NPP fa chọrọ ka Ojukwu nata oluo ka Ojukwu nata fa chọrọ ka fa take the glory because all MPN kpọnatala Ojukwu under Shagari ke ndị mmeri ọ dị possible let Chubu Ọkadigbo let Alex Ekwueme may their soul rest in peace Ojukwu wee jecha bata anyị nwa bụ ụmụ nwanne ya wee bula ya buso Ojukwu oge aka ji nwa obodo bụ gọvanọ o wele Nnamdi Azikiwe anyị na-akpụ ya nna mana ọ na aghụghọ ka ọ bụ because okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị fejọrọ je zute Ojukwu onye nwa ya jelu mba ị na-afụrọ ọ ga-abụ ife aṅụrị na nwa gị nabata na-eje ezute ya di nwa obodo ị na-eje echi ya na gọọmenti haus bụ nọ gị kpọnatara ya ọ dịka okwu dịka inu ọ ga-adakwa amongst anyị nwa bụ ndị Igbo enwe ji Vanguard nwee ike mba front ndị Igbo ebido gbulitebe onwe fa exactly ife na-eme now Nnamdi Kanu ga-apụta oge ọ pụta kịta onye ọbụla azọba nke ọ lụrụ na nke ọ na-alụrọ denu na-achọje ka ọ saịdị ya ndị Igbo ọ dị possible Nnamdi Kanu amaghị ife somebody like Abaribe honorable member Obi Agụọcha Prince nna ya bụ eze nwa ọgaranya riju afọ ọ na-aba mba ọsọfanwa bụ ndị anyị nwere na House of Rep ọsọfanwa ka anyị nwere na Senate ọsọ mmadụ Igbo bụ ndị Igbo nọ na Senate and Rep ọmandịla anyị na mma mana onwere ndị ka anyị nwa bụ ndị Igbo eje ụka onwere ndị ka anyị nwa bụ ndị Igbo malụ Chukwu na ụka niile nọ na Igbo ụka ndị ori agwa m nnọọ ndị Igbo bụ Jizọs quote me onye chọsị na ọ bụrụ prove me wrong but Nnamdi Kanu ga-apụta ife dị iche ga-adị ọ bụ ụzọ dị mma kwadobe ọjị ụzọ Kanu unu nwa ọjị ụzọ Kanu gwa gị na Nnamdi Kanu nọ na fon oge iziga ndị Operation Python dance ka eje gbuo onye eluo dị Nnamdi mmịa ife na-akụri egwu kọri egwu igbuo papịa na mamịa after that gị na Soludo were ya mee campaign na a ga-arapụ Nnamdi Kanu kunu wee win vote anyị at the end of the day gịnị mee ọjị ụzọ Kanu pụọ na TV a na-ajụ gị maka Nnamdi Kanu si na decision Tinubu na judiciary dị good because that go gị nga ị ka ga-eje nya nga anụ gbanata echi bụ nta ị ka ga-eje dat nga Igbo ezigbote onye ori azụ and ifela dị eme gị ị ka Peter Obi dị popular yes you are in the popular karịa Peter because Igbo onye ori a convict go gị ijego nga ichela Abia State for 24 years onwere inwe to show why ga-eji man dị popular karịa Peter Obi doctor na-aza degree igori ego ama nke isi wego your degree isi dịkwa na igori ego gosi m thesis if ide to be a doctor na egodi oyibo ị na-asụ ifele megbukwa gị ọjị ụzọ Kanu unu elego ndị Igbo ka naị n'ezie ndị efu maghị devu ị na-ogo n'oche gị na-arụ ọkụ na big empire ọdịdị afịara arụ devu ilugo anyị ọngụ agba ọgbalichi ya mgbawan ka ọ dị n'ọnụ n'ọfụ tụsa na ozi a ayomodogwu ọ ka nsi ekwu